Igbo mmanụ aka mbụ Maazị Obinwoye onye eji omenigbo mara. Abụ m onye isi otu Oziọma Igbo, otu na-ahụ maka nkwalite asụsụ na omenala Igbo, ọkachasị asụsụ Igbo. Anyị abịakwa ọzọ n'oge ilu Igbo. Na nke taa, dịka anyị si wee gbanwekwa, anyị ga na-ewetara unu igwe ilu ga-abịa ewepụta ha ncha niile na-agbakwasị ụkwụ n'ofu mpụtara maọbụ ofu nkọwa. Nke izi a ga-atụpụtara unu tata bụ ọ bụ onye erighị onye. Ọ bụ onye erighị onye. Onye ụbịam ọ na-azụ ome ọkachie. Onye ụbịam ọ na-azụ ome ọkachie. Ọ bụ onye akọchiri oji mbara ọzaba eze ọdụmegwu. Ọ bụ onye akọchiri oji mbara ọzaba eze ọdụmegwu. Ka ọ bụ onye ejeghị ụka ọkụzibe nkụzi. Ka ọ bụ onye ejeghị ụka ọkụzibe nkụzi. Onye akpaghị ume ọ na-aza kiriwi Nwachukwu. Onye na-akpaghị ume ọ na-aza kiriwi Nwachukwu. Igwe ilu niile a chịpụta kịta ha ncha na-agbakwasị ụkwụ n'ofu nkọwa nke bụ mmadụ ekwesịghị ime ihe orughị ogo ya. Mmadụ ekwesịghị ime ihe orughị ogo ya. Ọ ebe igwe ilu niile atụpụta na-eje. Dịka anyị sikwu na ịmara igwe ilu mara ndị ya na ibe ha gbakwasara okwu ebe inwe ike na-ekwu okwu n'ọgbọ, ị na-agasịta ha ncha, okwu ga na-acha ọkụ n'ọgbọ. Ụbọchị ọzọ anyị ga-achịtakwara unu igwe ilu ndị ọzọ nwekwara otu mpụtara n'otu maọbụ otu nkọwa. Ngwa tinyere m aka n'akara ịhụnanya, tinyekwa na ngalaba okwu, tụsakwa ozi a ma sonyekwe m. Please like, comment, share and follow.